onye male echi ba akọwa limechi nwanne m echi eto kenya ka na bale nwanne m ụtọ m Peter ọtọ ma male echi nenu ọrọtọ gị ka nna jụ nwanne m ọrọtọ ịma na ọ bụrụ mmarụ ya akọwa echi nwanne m soso chukwu n'oge ya akọ ibe echi bụ ijele enu ebuko ụwa mụ enu ebuka ebu ọda onye pụta ụwa ọyọba chukwu olise ngị ka na yo chukwu olise kelo ọbụlụsụ uche m n'ụwa si chukwu dịka onye ahụ ile ọnwụ chukwu olise kelo ụwa nwe ile ọnwụ ọnwụ ike n'ọnya na-adọsị nwanne m ndị ka mụ nwa gwala nna nwa hụ onye bụ nne iju ụwa mgbe onye ka nna akụ ọka ijili ndụdị ebulibe nụọ oji ndịdị si n'ọnya na-ebi izu ụwa a na-agbagwo ụwa agbagwo nwanne m onye ọchụ n'iwu ụwa n'ike ijele enu ụwa bụ ahịa nwanne m nwunye zulu nke ya ọ nabanja onye ji n'iwu ụwa mọnụ maka na ụwa bụrụ ebe obibi maọbụ onye ọdele matata nakọ ya adịla echi nwanne m ajụ ka na atụ m ụwa ijele enu ebuko ụwa mụ enu gịnị nwanne m oge na-egbu nwe na-eto ito nwanne m onye ka olise ba gbala ebe n'obi isi gị nwe kwụ nwa m jele nwanne m onye ka olise ba gbala ebe ọkpọ m uchu m denze mbaza n'ụwa osi m kere ibe na mmalụ n'ụwa nsa na mụ ahụrụ akala aka m olise na egwu ka meti nwanne m onye ka olise nwe gwele m nwanne m o mere onwe na-abụ na ịtọ nwanne m onye ka olise nwe ngwo egwu onye ka nji bụla ịgbanwe dibe egwu ekpili si na mmiri olise rugolo m nwanne m olise nwa m ojele nwanne m isi gị nwe wọ na ba mbe ọ na-asị na egwu nwe ya elu n'igwe na so ụka ijila rubu mee ihe okwuru maka na iji ụwa dị ebe sokali mmebo lisokwa woka njaga n'ime ọ na ka mbido egwu nwe mbụ ndị egwu na bụ ndị na-etili m ịgba na-egwu ebele tọmụlọ ya motivu n'obodo omenala motivu n'onu m ekele gị nwanne m ọgwa nwandọ nwanne m motivu ọgwa mpa gị ikpochiri onunu ijele ọzọ ọgwa gị bụ ụzọ tọmachawo palata nwanne ọbụla palata ọgwa ọbụla gị na-ebido egwu ịmala echali mmemme nwanne nke m mmego mmehie na-eji ụlọ nwanne m ije agbalụsa nga na-ekulu nna m ndị nwachi nwụba nwa bele maru nwanne m onye be chelu n'enu akwụgo na bụ mani nwele ndede mele ọnwụ na
lende de ma no ya de ma enwe buko wa mo enwe bukai onye tale de no abodo onye bokwa nya tale bo muna ya enwanne mmadụ bụ onwe de no wa enwanne mmadụ bụ che onye mala onye na-ebu na ọkwa n'ụtọ onye na-ebu ya nwanne m mụ na gị na-abọ na ha dị na mma ọkwa pụrụ ibulu mụ nọrụ nwanne m mụ na-agwa ụwa m nwanne m ka nkọ ụwa m onye ka na-akọ nkalụ dị mkpa ka ngwụla ọ na-alụ nkwụtọ nwa mmadụ si na ọmara obi anya mmadụ enu akalụ ụgwa na-alụ akpala ụwa ka anyị rasịala onye chimele ndụ bechie onye chimele ndụ ọba bụleze etu ma ya echeze kwuo mbele ebe m mụ na-egwu ya eme nwanne m mụ na-egwu agbago ndụ egwu egbuzi m ma mụ egwu si na-egwu egbu nwanne m ka ndere ụka ndụ ntile egwu nwere gaa n'iru ịgba mụ na ndị otu m solo m nwelewa ndị agụla baka nwanne ọkwa kedo nwanne m ọkwa nnande nwanne m echedobo nwanne m ọkasi na-eji m emekula nwanne m project ga-egbu ejike eme nwanne m project ga-egbu ohu dele nwanne m project ga-egbu chinedu nwanne m project ga-egbu sipola nwanne m ọkwa sibu nwanne m sipola nwanne m ọkwa sibu nwanne m chinasa nwanne m ọkwa chukwu asawago mbeleba ijele nwanne m enu amaka ahwado enu amaka ahwani iju ụwa m nya ka na-akọ igwe nọse nwike igwe ndị mmịata igwe bịa na mmadụ ma atọgo Emmanuel nwa m na-achọ ọchelemma n'etiti ugo nwanne m ọchelemma bịa na mmadụ ma atọgo lọya nwa m na-achọ mgbadike nwa m na-achọ ịmaji isiret nwa m na-achọ lọya gwa gị ka ị ga-eje mba big fit nwa m na-achọ ọkazụ nwa m na-achọ sodobi dike ọnụ na-egwu lọrụ abịa ọnụ na-egwu lọrụ abịa ekwu olu m oke m enu ebuka ebu sodobi dike sondọb abụ nwe lọtana ọ bụ ibe ọma chukwu mere gị nwanne m naka iji zaba abụ nwe lọtana onye bụrụ sọnde kpọọ ya sondọb abụ nwe lọtana ka ikene maịkị ọwụ maịkị nwaọwọ ebu iche nwanne m maịkị nwaọwọ maịkị bịa na mma na m atọgo mụ bụ chumudanze nwanne anekwe ọka o ji ego egwu nwanne m si na anegwara ọbụ na emedane nwanne m si na anegwara ọbụ na alụ ọlụ ugbo ka ọ dị nwe bata ego nwanne m ọlụ ugbo ka ọ dị nwe gbalụ nọ lụsụ na ọgọlụ moto hụ ya n'ụzọ na bụ ọgama na-egwere ọbụ si na anegwara ọbụ anaghị asabada alụ ụlọ nwanne m elụsụ ụlọ nwe gwa na-aga n'ụlọ ọkwa nwa mma na-abụ nwanne m rọfụ ọbụlụ m egwu onye bụ onye ụbịa m n'azụ melọra nwanne m n'ụbịa m na-eche ego ndị Igbo ịmala acheke mgbawa nwa mma ya ọmụ acheke mgbawa mmiri eji isi enyeke bụ ọkwa mpa chizọrọ enu ebuka ebu ịmala olu m mgbe ya nwa mma ịsa akpakpụlụ ugbo olu m ọkwa iru dịka na anụ mma akọ ụgwọ wete na mụ uche Igbo gị bụ nwa na ọba si achụ ego oyibo nwanne m ọkwa
ịkpata ego nwanne m ọnwụwa ịkpata ego ọgwụ ibulu ya batalụ ụlọ ịkpata ego lotu ụmụnne go n'ụwa lote nwanne gị ihe ọganga ndụ ebugo ụwa m ndụ ebuga umekotele ndị enu na-atụlụ